ọganihu mmadụ ibe ya human trade. So therefore be very very allergic to it. Emix koloto maka si mix enwere ike nchesa file gị na elele anya ide agba mbọ anapụ gị ọrụ. Mba, ngeme achesa na biko. Mba, nsogbu anụ. Ị nwere any soft drink na room go? Mba, mara. Ị nwere ihe na-eji akpọcha akpịrị nwere. Ụmụlogo tọgbọchakọ m. Nwambụ ko mmiri ndị a m gwara ọ dị very important. Ihe ahụ mmalite ule maka ihe ndị a ndị nkụzi dịrị ihe nwere ike ijiri ego zụrụ ya na skuul anyị ma ọnụ skuul wee gara akụkọ ha ahụ elote nwere ike ijiri ego zụsịrị ya. So ibido ihe ugbu a na-eme mmara na ọnọdụ n'ọbara ịghọtara ngwa nga I will talk to you later. Akwụkwọ ehichele akwụkwọ ụmụ skuul na-eweta na my desk. Onye na ihe ụmụ skuul na-eweta na my desk. Anyị na-eji eme political insurgency. Sometimes anyị tikwu ya under nepotism. Oh, yes, my dear. It was just so. I got totally real. Eh? You get me? Mageli here gbasadago. Ihe lo mekwadego. Ihe agbobe ha kago no teto ki na etigo no ihe na gbasadago. Enwetele ma na enwetele ma leto shiri gbasago. Ajuju kporo. Ko zizu kwa ajila ma ajiju na ewi we n'obi. Ajila ma ajiju na ewi we n'obi. Maka oni ma no in office level no in office ai. Nwosi keji mu je cross road education na. Almost civil government officers some na-enwetachara ha ọrụ awute ha na credential ha n'elu tebụl moto egba nwere ike m na-agide enye ọrụ ọ makara mbịa na ya da wetu onwe m ala gọọmenti sị m nọrọ nga for hideout mzokpo kpotu onwe m ala na-echezi mbuli elu gọọmenti unu chana m nọ n'ofu ọkwa kparị onwe gị ya nwụrụ ihe nkwupụtara nwere ihe dị mkpa megen ama m ịhụgakwa ya ahụga Imo ị nọga ihe kwu ị nwekwara anya ị nwekwara ntị ka ị nwekwara designing spirit ma mgbe heri agha na-eme n'ime compound ibini he megekwe nga o he megekwe ebele o ka onwe hụ gaghị ya ọ naanị m n'ahụ gịnị mere ihe ugbu a ka ị nyere m ole si n'iya mapasị o nwere ebe obi m na-aga ana obi m gwa m ihe ọ na-agwajọ nwaanyị Anambra na nna m ndị gara gburugburu ya elima ya elepụta Nnamdị kaba mama nwaanyị Anambra mama ya na-aba emega ekwu ya na ntakịrị ka ị hụrụ Nnamdị ahụ ọtịtị ala ụkwa tata nwekwa ụjọ nkwekọ na-ebuli adị m ka eriwele ha oso agbaratụwala ha ihe ọhịa m chọpụtara ihe obi m na-agwakwana m Chineke nna nkwete m si ele gị ote na-ele gị lepagide gị anya shi ka ị gewe ọnụ Chineke kere kekwa ọnụ ihe ọma ọnụ nọ na-akaje gị eshije gị pụ ọnụ ụgbọ ụka ya wee nwedo onye na-akwụ gị ọnụ maka sọ ọnụ gị na enwere onye na-emere mgbe ụfọdụ ya bịa detu ọdị ọnụ mechapụ ọdụ ushi ọnụ maka Chineke banye n'enugwu enwe hope na ndụ gị ele ihe gbasara gị ọwụnụ ele ihe Nnamdị oriri ose oriri pepe soup ọ gbasara gị lugodo ụmụ agbọghọbịa niile bi na compound na otu aha charman ele onye gị na aha na the same size n'ime compound ha niile gbabụrụ tupu ụmụ okorobịa na-eji ya dị ka nga agbasa chọọchị nwere mkpu ụmụ okorobịa na-eli gburugburu ha eli maka na ka elipụta ebe elipara na nwaanyị Anambra ahụ ọwụ nwaanyị ibego nidiri olive oil n'ime ndị o nidiri ka atọ ya mmanụ ọpụpa Nnamdị abaga na-agbagịrị ya mmanụ nwaanyị anaghị kwe hụrụ ngazi ya ha lee onye nke ọzọ ahụ bi opposite director first kwe hụrụ ga eli ya ha nke ọzọ wazụ ụka nke ọzọ wa iru ụka ha abụọ bi n'otu ụlọ nke gị mgbe ọbụla gị gbachie obi gbachie ụlọ gbachie nta gbachie ebe niile zuzuru biko bịa ga-atụ ihe ga-emere onwe gị anụ ọzọ ị ga-abịa ka anyị bịagara ụlọ bịa bịa kụọ ihe dị mkpa gị nọ nga na-akọrọ m ọzọ bịa bịa mere m biko ka anyị ga mee ihe dị mkpa na rum m ga mee ihe dị mkpa ọhịkwo gị agba akpọ ọnụ kpọrọkpọrọkpọrọ ata mmanụ ka m gwakwa gị were ịta mmanụ akọdụ m n'ahụ asị m sa mmanụ akọghọ m n'ahụ nwoke rụpịara
na-atụ mmanụ onye soyin ga-atụ mmanụ n'ime soyin meshin gị ka m gwakwa gị ndị chọọchị anyị sayensị awụ m Ada Mekisedek ịwa Ada Mekisedek gị ma anya ote gali anya elu ka onye odede na-ada ahụ m Ada Mekisedek ahụ m ada lori ahụ m ada ihe afọ ahụ m Ada Njaba eke Njaba mụrụ gụ ndị mmụọ ụfọdụ kwado chingakilie kọmchi ga-atagbu gị amasowotere ịhụrụ ụzọ ana m eri oghe ochie ugbu a ama agbachiwe agbachi a na-ejere afọ m oke kodogbu a maka Chineke ihe ga-azọ gị na ya dị esi ọbụla ịra alachi otu ejide m ya ga na-ekwu m odidi m bụrụ onye kepe ụzọ bịa nga ahụ fọrọ ya gụ n'ike repụ ọgwụ ka nnela agbọdị akpọrọ nkụ agbọdị okwu gọm ọchị gọm agadi m aka kpanụ gọ mụ na gị owu lebọ mama bata de kwa repụ ọgụ gị repụ pụgị na ya adị Ele na akpụkọ ọjị ka akpụkọ m ọjị ụwa anyị bịara tinye anyị ego ya adị na-aza dị ụnyaahụ ịmụ iwu anyị na ya ada iketere ịza ya adị chi ihu ga-emepụ ka ịkpọrọ nwaanyị gbachi onwe gị n'ime ụlọ nọ nga ahụ ebe ka nwa mbe akụgịrị aka n'ụdọ gị mepere na-emechakwa ọnụ ị ga-akwa ya 2,000 naira ego gịnị ego eji aza ya adị zadị tọn gị bịara zadị isi ego ya adị ọ bụ ego bere ya ego shọp bere ya na-efigo nyaa nna anọrọ ya ụnụ apụtata asị m nte 2,000 naira onye zakwana ya ejikwa m onye zara na ọ na-egotere ya ọ bụ na-egotere nwoke m nye ya ego na-agba m crossroad question ụta na-eche eme ya onye zara ya oru tọn onye a ma ga-aza ka ya gị bịasị nye gị 2,000 ọchịchị echenjiele onye nọ n'ọchịchị mba awa nri ya na ugbu a anyị mere change of government so dị afọ onye ọbụla na-aza dị ihe ga-akwụ 2,000 onwede ya gwara m nke ahụ mgbe ọzọ maza egbere ego gbakwụkwọ ego mgbe ọzọ mgbe ọzọ gaje kochi eze gị aka gị amụ na alike community na-ekwu lekwa iko ọma nsị m abịanya na ugbu a na-akụ mbịaba na-asị m 2,000 naira ị ga-anụ n'ikuku ọnwụ maka akara gị mụrụ ụzọ aka weta ego maka ana n'ikuku ọnwụ gị kpọọ m onye oshi anyway ama m ego ha na-akwụ m onye dị iwu na ya dị chere m aga wetara na ego ka na ọchọtụ Ugochi American wonder. What can be going on? Makachine ke mbi ga kantu ba ge mre ko o du su godi e ga cho ma gbo ilu gba e ga ra ho ge na ti ada koi ba ha gi tizie e godi mo ka bi ko te ga e bi ba le kwende chairman be da ko ndebe ko no ai na ko magic ko no ai no the family on the magic the god on the share just 2 seconds with a twinkle of an eye he magicalize all gị si azụ ụlọ kekpuru si ihu ụlọ pịa bata ka Chineke maka ịmaka data ụgbọ anya ya ebe igwe tara mfọ ọnụ nekwe onye a ọdụkwasị ụta anya gị na anya dị bịa anya na ọgba Chineke ọjọọ sịkwara mee ya ha left ọdụkwasị ọbụla ezigbo anya ewere te ka ọnụ ya gị mara n'ebe ego ọsọ nekwe onye iche na iwu chudre anyị gị chudre nye m ego abịara m nga na-ajụ ha maka Ugochi ha bịa na-akparị m na-akụ m ihe na nweta ego nwa ego ha na-asị nweta
akwasị nwa mma ga wetara na ego ọ na-abịa nga-achọ ịkụgburu nwanne m nwoke. Hai, ndo o. Nwanyị so nche mma ga weta ego. Ndị ọ na-ego